ugbu a ị ga-anaji ya aka maka na ọ ka bụ onye ntorobịa ndụ n'ume ya bụ mmadụ abụọ a bụ ndị na-amalite ọchịchị dịka gọvanọ na osote gọvanọ Anambra steeti ya mere ọtụtụ ji nwee nnọọ nnukwu olileanya ha riri elu maka na mmadụ abụọ a ndị mmadụ kwenyere na na ha riri ihe ewu na-ata na ha ma ihe ekwe na-akụ ha akabeghị nka nke ukwuu ha makwanụ ihe a akọ banyere ekọnọmi ọgbara ọhụrụ ya bụ na olileanya dị ha nwere ike ime ihe a na-ahụ anya na Anambra steeti ọ bụ ya mere ndị mmadụ ji gbakọ tata ka amalite ya bụ ihe were ekpere were ikele Chukwu were kwenu echi ọchị egwu na amụ wee malite ya bụ ọchịchị bụ nke ha ga-anọ n'ọkwa ya ruo afọ 4 na-abịa n'ihu tupu wee mebe ntuli aka ọzọ ọ bụrụ na ha merie ha nọzuo ya afọ 8 wee fee aka dịka gọvanọ Obianọ na-efe aka tata. Ndị wo ebe ka nọkwa na BBC News Igbo enwere ka ụbọchị tata si dere ile anya n'elu nwee ka o si dị ka oke anwụ anaghị acha oke mmiri mana ọ bịa dịka mmiri ochiri mana obere mmiri na-atasịsị ntị mana iji gosi ndị Igbo na-ekwu na ije mmiri bụ ije ọma ya bụ n'agbanyeghị na mmiri anaghị awụpụ ebe a ebe niile juru n'oyi dịka ọ ga-asị na eluigwe so na-akwado nke a na-eme tata mana anyị na-ebe a na BBC News Igbo mmemme a ga-amalite kpọmkwem n'elekere 9 ụtụtụ elekere 9 nke ụtụtụ ka mmemme ga-amalite kpọmkwem mana ka ọ dị ugbu a ndị ọdịka mmadụ abatabala na-ewere oche maka na ihe kwuru ha na-eme bụbu onye isi otu APGA na Naịjirịa ọ ya na-abata ugbu a ile anyị ga-ahụ okpu ogologo eji mara ya mana onye na-achịzi APGA ugbu a bụkwa nwoke ọzọ a na-akpọkwa Victor mana aha ya bụ Victor abatabeghị mana n'oge na-adịghị anya ọ ga-abata ndị dịka mmadụ n'ụdị dị iche iche na-abatazi ugbu a dịka a na-eche ka amalite ya bụ ebe ọ bụla ị nọ gaa n'iru na-esonye maka na anyị ga na-ewetara gị ka o si adị na ya bụ emume. National Chairman of Obianọ Support Group, Anambra State Science and Advertising Agency answer. Chief Jude Lecheta, I want to salute you. Immediate past Commissioner for Public Utilities, Engineer Emeka Ezemene and his wife. Also here, I want to salute you. Honorable, then one more. He's also here. And I'm sure am I right or right? It's okay.
Ọ dị mma, onye na-esonyere anyị ugbu a bụ otu n'ime ndị kwadoro Chukwuma Soludo oge a na-eme ntuli aka. Ha so na ndị fọmụrụ otu dị iche iche iji jalite ndị mmadụ, mana tata ha enwetala mmeri. Ya bụ ọ ga-agwazi anyị ka obi dị ya. Onye anyị ya nọ tata bụ nnukwu mmadụ Ifeanyị. Ọ dị mma, biko kọrọ anyị kedu ka obi dị gị tata dịka Soludo a na-aga ịbịa n'iyi ọrụ n'oge na-adịghị anya? Ọ dị mma. Kedu olileanya ị na-enwe? Kedu olileanya gị gbasara ọchịchị Soludo? Gịnị ka ị na-atụ anya na Soludo ga-eme na Anambra steeti n'ime afọ anọ mbụ ọ ga-achị ọchịchị? Secretary to the government of Anambra State is Professor Chukwuma, I want to salute you, sir. It's a matter. Dear Past Honorable Commissioner for Information and Public Enlightenment, Number Chair. I salute you and I appreciate you. Professor immediate past daalụ maka ịgwa Igbo ndị ma na-ege ntị. Unu anụla n'ọnụ otu n'ime ndị malitere ịkpa ya bụ nke tata na ọ na-aghọzi ngịga. Ihe ọ gwara anyị abụkwaghị, ọ dịghị iche n'ihe ọtụtụ ndị mmadụ gwarala anyị na Ọka kemgbe anyị batara obodo a. Ha na-ekwu na olileanya ha rịrị elu na gọvanọ Soludo ya ga-ahụ wee kwere na Anambra steeti. Mana anyị ka na-agakwa n'iru na BBC News Igbo, maka na ebe a ka ị ga-enweta akụkọ niile na-eme na ala Igbo dịka o si eme. Obere oge ugbu a ka ndị mmadụ ka na-abata were oche dị ebe a agụrụ ya ọnụ. Otu esi gocha ahụ ọnụ, otu ahụkwa ka esi kesaa akwụkwọ eji ndị mmadụ ozi ịbịa mmemme a. Ya bụ ọ bụrụ na aha ga-adịghị na geeti, ị gaghị abata. Ndị na-abata ugbu a bụ ndị omeiwu Anambra steeti. Ndị omeiwu Anambra steeti, ya bụ ndị Anambra House of Assembly. Ọha ncha niile na-abata ebe a ugbu a iwere oche. Dịka ụfọdụ na-ekwu na ndị mmadụ na-abata buru ibu, ha ebughị ibu. Onye ọbụla na-abata ebe a, aha ya dị na geeti. Ebe aha gị dị na geeti ka aha oche gị, ya bụ nọmba gị dịkwa. Ya bụ ịbịakwa ebe a, ị gaa n'oche ahụ e nyere gị nọmba ya, ga ebe ahụ nọdị. Ya bụ ihe niile ahaziri nnọọ, ihe niile ahazi ebe a. Agụrụ oche niile n'ebe ọnụ, nyekwenụ ha ncha niile akara. N'ime akara ahụ edere aha onye ọbụla ga-anọ n'oche ọbụla. Tupu ịbata n'ụzọ ebe a, ile anya n'ebe aha gị dị, ile anya ebe akara oche gị dị. Onye ọbụla na-abịa amarala siti nọmba ya dịka bekee si akpọ ya. Ị ga ebe ahụ were oche. Otu a ka esi hazie ya.
ebe a tata ya bụ na ọnụọgụgụ ndị a chọrọ kụrụ ha n'ọnụ enweghị onye ọzọ nwere ike ịbata ebe a dịka anyị si ele anya gọvanọ Chukwuma Soludo dịka ọbatabana ịma na o kwere nkwa na ọ ga na ụgbọala ọ ga-anya ga-abụ naanị ụgbọala a na-arụpụta na Naịjirịa nke Innocent onye nke Nnewi na-arụpụta ka ọ dị ugbu a anyị na-eche na ọ bụ gọvanọ nọ n'ime mana onye nke nọ n'ime nke a bụ deputi gọvanọ Gilbert Ibezim onye nwa na-abata ugbu na Naịjirịa a na-ahazi na Naịjirịa ya bụ ụgbọala Innocent Motors. Emeka Igboju, the banker, financial expert, ladies and gentlemen, please, you will take your seats. Hi, welcome. Professor Pat Otomi. In our meeting, I want to salute you and welcome you to this official occasion. Professor Otomi, welcome. Ọ dibịa bekee Gilbert Ibezim ile anya gị hụ na ọ bụ nwa okorobịa ndụ na ume ile anya gị hụ ya na nwunye ya na-abata ugbu a ile anya gị hụ na nwa okorobịa ndụ na ume deputy governor Deputy Governor-elect, Excellency Dr. Onkaji. I want to welcome and appreciate the Deputy Governor-elect, Dr. Onkaji Ibezim and his wife. You're welcome. ka Dr. Ibezim na-abata onye ọzọ na-abata ugbu a bụ onye isi otu APGA na Naịjirịa ya bụ Victor Ike Oye ọ bụ ya na-abata ugbu a onye isi APGA na Naịjirịa ya bụ ịfụna na ihe adịbana ka ọ ga-adị. Distinguished ladies and gentlemen, and I'm talking about none other than Dr. Victor Ike Oye Ozambu, with his delectable wife. I want to welcome you. Onye na abata ugbu a bụ onye isi ngalaba iwu nke Anambra steeti ya bụ onye na-akpọ Chief Judge Anambra steeti onye nwa na-adịtụ ugbu a na-abata maka na ọya nwa ga-eju Chukwuma Soludo n'iyi ọrụ
n'ụbọchị nke tata. Chief Judge Anambra State na-abata mana ya na nwunye ọdụmegwu jụrụ ya bụ ya ka so na-abata. Ladies and gentlemen, here comes stepping in magisterially, distinguished ladies and gentlemen, is the Chief Judge of Anambra State, Honorable Justice Onoche Anyachelo. In his full regalia today, captain in his full regalia, should he decide that this event doesn't happen, that means the history that will come to record today will not happen. I want to welcome you. Mana ọ dị ka onye a na-eche abataruola ile anya n'ụgbọala Innocent na-abata ugbu a. Ụgbọala Innocent na-anabata ugbu a. Want to welcome you. Ọ na-adị ka ọ bụ onye. All right, give way, please. Give way here. Excuse me. Dr. Chukwuma Soludo arituola kana osote ya ekele onwe ha. Ladies and gentlemen, announcing the arrival of the governor-elect, a man who has had a rendezvous with history, Professor Chukwuma Soludo, stepped in triumphantly with his wife and children, in fact, soon to become the first family of Anambra State. Want to welcome you, the Governor-elect, Professor Chukwuma Soludo, and his wife, a woman of immense substance, Dr. Njenje Soludo. Yes, ladies and gentlemen, like I said earlier, history is about to be made as power moves from one end to another. From Obiano to Soludo. It is a moment of history in Anambra State, ladies and gentlemen. And like we said, Dr. Gilbert and the era marks the beginning of our Lady Bianca Bunye we're coming to the end of the era. Chukwuma Soludo From where we learn to live to the era Dr. Chukwuma of Soludo. Soludo. And that is why people from all walks of life are gathered here. It is a new dawn in Anambra State. A day clearly that we're going to be having. We need this place clear. We need this place clear. Please go forward, go forward, go forward. Ladies and gentlemen, a day that we are definitely going to have a paradigm shift in governance in Anambra State. Cameraman, you have to remain here. We are the front page, please.
guys should go back. They're asking you guys to go back and you're going there. Please, you can say a bit forward and zoom your Mike. They work for presidency, not the. Oh, thank you. Aduma na funa no de kugo eberela na mbabu umigbo. Ihe ahụ na-ekwu kemgbe ọ dịkwa ka o ruola n'omume dịka ị na-ahụ dịka oge eberela na mgbagbu maka na onye a na-eche abịaruola. Here, ladies and gentlemen, want to welcome her to this occasion. DJ, give me some substitutes there, please. We're pretty much the beginning of another era. Whatever has a beginning must have an end. We are about to witness the end. In fact, already we have witnesses, just a symbolic witnessing of the end of the administration of His Excellency Chukwuma. And any moment from now, power and all the insignia and apparatus and opportunities of power will be moving. Someone who has globetrotted, someone who has traveled to over 45 countries, simply imparting knowledge on creative economy, imparting knowledge on development economy. The man who revolutionized, the man who has seen it all, onye isi usoro iwu na Nigeria na Anambra State akwa Chief Justice in Anambra State n'akụkụ ya onye na-ahụ ebe a bụ onye isi ụlọ iwu Anambra State ya bụ Speaker Anambra House of Representatives ebe a onye na-ahụ osote gọvanọ na nwunye ya onye na-ahụkwara ebe a than Professor Chukwuma Soludo, very elder professor. It is a moment of history, ladies and gentlemen, in Anambra State. And we thank God for what He for us in Anambra State. We want to continue to appreciate the Excellency for the gift of Soludo. Let's move, please. I recall His Excellency saying to us that He who is coming is greater than I who is living.
What we are about to witness today, ladies and gentlemen, is a trial to Elisha. If you recall in the Bible, in that wonderful book, when Elijah was about to transmogrify, he asked Elisha, what do you want me to do for you? And Elijah said, give me a double portion of your anointing. Ladies and gentlemen, I'm able to say, by His Excellency Chukwuma Soludo has given to this erudite professor more than a double portion of his anointing. When he said that he who is coming after me is greater than me, clearly Anambra people agreed with him. Yes, we all agree with him based on his track record. We all agree with him based on the antecedents. Ọ dị mma n'oge na-adịghị anya elekere itoolu nke ụtụtụ ga-akụ kpọmkwem ewee malite emume a nke I'll say that we all agreed with His Excellency Chukwuma when he said to us that he who is coming is greater than him who is living. We all agree with him because we know the antecedents of he who is coming after him. We know the track record of he who is coming after him. Even the blind can see the track record of he who is coming after him. Even the deaf can hear. The capacity of he who is coming after Obiano. Being a global citizen, the entire world has cheered up. The entire world has applauded in Anambra for voting in this manner of man to be at the helm of affairs in Anambra State. In the next 4 years, in the first instance, and surely in another 4 years. It is the Lord's doing, and it is wonderful, you know. I just saw Chief Evaristus Uba, former Honorable Commissioner for Environment. I want to salute you. Also, saw Honorable Tozie Wankwo. Hey, come on, before. Please now, this is where the MC
Yes. Please. You're flying. See. Take another position. Don't cross here.
Excellency. To the guard. The man who has left his feet on sands of time, ladies and gentlemen. We call him Mr. Legacy. We want to appreciate you, His Excellency. Several legacies we have left from the sands of time in Anambra State. An opportunity today for Anambra to say thank you so very much to you for the good work you have done, and also Anambra State Anthem. Please hold our hearts, we pray and ask. God bless Anambra, God bless the shining light. Can we pray? We're the only ones to make her brighter, the only ones to make her better, the only ones to make Anambra shine. With our sweat and love, every breath of our lives, we've trust in God, we will lift our homeland high. We believe in togetherness, we'll build a land of progress. With the spirit of Anambra, with the spirit of Anambra, with the spirit of Anambra, it's love. Abra Anthem. As we remain standing, distinguished ladies and gentlemen, permit me to invite His Grace to kindly come and lead us in an opening prayer.
present to the computation channel. Tell me when I'm going wrong, please. Take it live. Look at that. Very well. May I request? Something new in our state, something new in our land. Oh Lord, there's something new in our lives, something new in our state, something new in our land. Oh Lord, oh my God. Something new in our lives, something new in our lives. Oh Lord, something new in our lives, something new in our lives, something new in our lives. There's something new in our lives, something new in our state, something new in our land. Oh Lord, there's something new in our lives, something new in our state, something new in our land. Oh, something new in our lives, something new in our state, something new in our land. Oh Lord, something new in our lives, something new in our lives, something new. In the name of the Father, and of the Son, and of the Holy Spirit. Almighty and merciful God, all authority in heaven and on earth comes from you. We come before you today with humility and gratitude as we solemnly inaugurate the administration of the state, together with its deputy, Dr. Onyeka Ibezim, and all those who will serve their people in this new administration. Father, we thank you for the uncountable blessings you have continued to bestow on our state, Anambra. We ask you to watch over and lead us. In your merciful love, bless our new governor and his cabinet, who will serve with him for the common good of all. Give him wisdom as you gave to Solomon. Give him courage as you gave to David. Give him love and compassion as you gave your servant Moses when he left. God, give him the heart of a good shepherd as you gave to your son Jesus Christ, who came that we may have life and have it in abundance. Heavenly Father, give him the grace to be faithful to the solemn oath he's about to take today, so that he can seek the common good of all. With an efficient, inclusive government. May it be a sign of hope and freedom to those in need, especially the poor, the marginalized, the youth, and the unemployed. May he use wisely the resources of our state for the good of all. Through your inspiration, may you find a permanent solution to the problem of violence and properties
are secured and where we can grow together in peace and progress. Heavenly Father, may this administration be a model to other states in Nigeria and beyond, where people can experience the peace from God which the world cannot give. After enjoying your blessings in this part of glory, we make this prayer in faith through Christ our Lord. Amen. In the name of the Father, the Son, and the Holy Spirit. You may be seated, please. Your Excellency, at this juncture, I will ask that we finish the protocol for this occasion and then move with the momentum of the moment. Your Excellency, Chief William Anambra, the Executive Governor, outgoing Executive Governor of Anambra State, the man whose name is synonymous with legacy. Ladies and gentlemen, please put your hands together for him. The Speaker of Anambra State House of Assembly, with his wife, Right Honorable and his wife, the Chief Judge of Anambra State, Honorable Justice Onochie Ayachebelu, and his wife, members of the House of Assembly of Anambra State, the National Chairman of our great party, Ozampu Dr. Victor Ike Oye, members of the National Assembly here present, the Civil Senator Victor Umeri, former Chairman of our great party, the Civil Senator Uche Ebunife, Honorable, the service commanders, members of the clergy, the Governor-elect, Professor Chukwuma Soludo and his wife, the Deputy Governor-elect, Dr. Onyeka Ibezim and his wife, captains of industry, members of the diplomatic corps, members of the press, beginning of the government of Professor Chukwuma Soludo. What we are doing today, ladies and gentlemen, is asking the transfer of anointing from Elijah to Elisha. And we have seen today that clearly His Excellency has transferred anointing to Professor Chukwuma Soludo, and he gave him double anointing. He said earlier, talking about His Excellency that he who is coming after me is greater than me. It takes a lot of courage. It takes a lot of humility to say that. Ladies and gentlemen, please can you put your hands together for His Excellency Chief William. Another so ladies and gentlemen, for the greatest gift that he has given, the greatest legacy he has given to Anambra State, ladies and gentlemen, which is the gift of Professor Chukwuma Soludo. Can you please put your hands together, ladies? Gentlemen, thank you. At this juncture, permit me to invite to speak to all the national chairman of our great party, talking about non. Who's covering it? This two is okay. Don't have to move. Then Get it right.
I know he's lying. He's blocking other people now. Nah, man, it's get hit off. Ladies and gentlemen, may I now invite the Chief Judge of to take over the proceedings for the swearing in. Look at this man, he's into my shot now. I see your this thing with somebody camera as well. You came from there. You came from there. You told me I'm doing what I'm doing. I like it. Honorable Chief Judge of Anambra State, For this process. may I, with utmost respect, invite Deputy Governor-elect, Dr. Onyekachi to be sworn in as the Deputy Governor. Vote of allegiance. I. Your name is Dr. Onyekachi. Do solemnly swear Do solemnly swear that I will be faithful and bear true allegiance to the Federal Republic of Nigeria
that I will be faithful and bear true allegiance to the Federal Republic of Nigeria, and that I will preserve, protect, and defend the Constitution of the Federal Republic of Nigeria. and defend the Constitution of the Federal Republic of Nigeria. So help me God. So help me God. Oath of office of the Deputy Governor of the state, Anambra State. To the best of my ability, faithfully and in accordance with the Constitution. Faithfully and in accordance with the Constitution and the law. And the law. And always in the interest of the sovereign. And always in the interest of the sovereignty, solidarity, well-being, and the prosperity of the Federal Republic of Nigeria. And prosperity of the Federal Republic of Nigeria. That I will strive to preserve the fundamental objectives. That I will strive to preserve the fundamental objectives. And directive principles of state policy. And directive principles of state policy. Contained in the Constitution of the Federal Republic of Nigeria. Contained in the Constitution of the Federal. My personal interest. And that I will not allow my personal interest to influence my official conduct. To influence my official conduct. Or my official decisions. Or my official decisions. That I will, to the best of my ability. That I will, to the best of my ability, preserve, protect, and defend the Constitution of the Federal Republic of Nigeria. And defend the Constitution of the Federal Republic of Nigeria. And that I will abide by the Code of Conduct. And that I will abide by the Code of Conduct. Contained in the 5th schedule. Contained in the 5th schedule. To the Constitution of the Federal Republic of Nigeria. To the Constitution of the without fear or favor, affection or ill will. Affection or ill will. I will not directly. That I will not directly or don't stand up so that I will not have any issue. Communicate. Tell your brother so that I will not have any issue. Communicate or reveal to any person any matter which shall be brought under my consideration. Any matter which has been brought under my consideration. Or shall become known to me as Deputy Governor of Anambra. Or shall become known to me as the Deputy Governor of Anambra. For the due discharge of my duties. As Deputy Governor. As Deputy Governor. God. I can't pull up. Hey, my friend. I told you now. You are still inside my shot.